Igbo simple phrases. Igbo simple phrases. Oge eruola iri nri. Oge eruola iri nri. It is time to eat. Sachaa aka gị. Sachaa aka gị. Wash your hand. Fichaa akpa ahụ. Fichaa akpa ahụ. Clean up the bag. Ka anyị gụọ akwụkwọ. Ka anyị gụọ akwụkwọ. Let's read a book. Biko nọdụ ala. Biko nọdụ ala. Please sit down. Ka anyị gaa ụka. Ka anyị gaa ụka. Let's go to church. Makụọ m. Makụọ m. Give me a hug. Yikwasị uwe elu gị. Yikwasị uwe elu gị. Put on your shirt. Susuo m ọnụ. Susuo m ọnụ. Give me a kiss. Yikwasị akpụkpọ ụkwụ gị. Yikwasị akpụkpọ ụkwụ gị. Put on your shoes. Kpachara anya gị. Kpachara anya gị. Be careful. Bịa ebe a biko. Bịa ebe a biko. Come here please. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Turn off the light. Ka anyị saa ahụ. Ka anyị saa ahụ. Let's take a bath. Enwere m ike inyere gị aka? Enwere m ike inyere gị aka? Can I help you? Saa eze gị. Saa eze gị. Brush your teeth. Atụla egwu. Atụla egwu. Don't be afraid. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you.
Kedu ebe ekwentị gị dị? Kedu ebe ekwentị gị dị? Where is your phone? Rụọ ọrụ ụlọ gị. Rụọ ọrụ ụlọ gị. Do your homework. Wepụ ihe gị. Wepụ ihe gị. Put your things away. Anyị na-aga ịzụ ahịa. Anyị na-aga ịzụ ahịa. We are going for shopping. Biko kwuo daalụ. Biko kwuo daalụ. Please say thank you. Oge eruola iteta. Oge eruola iteta. It's time to wake up. Chere m. Chere m. Wait for me. Ka anyị nọrọ n'èzí. Ka anyị nọrọ n'èzí. Let's stay outside. Emetụla nke ahụ aka. Emetụla nke ahụ aka. Don't touch that. Biko gbachie nkịtị. Biko gbachie nkịtị. Please be quiet. Oge ịla n'ụlọ. Oge ịla n'ụlọ. Time to go home. Ị rụrụ nnukwu ọrụ. Ị rụrụ nnukwu ọrụ. You did a great job. Gaa saa ihu gị. Gaa saa ihu gị. Go wash your face. Ị kwesịrị ịkekọrịta. Ị kwesịrị ịkekọrịta. You need to share. Ị nwere ike imeghe ụzọ. Ị nwere ike imeghe ụzọ. Can you open the door? Jide m aka. Jide m aka. Hold my hand. Nke ahụ adịghị mma. Nke ahụ adịghị mma. That's not good. Ka anyị gagharịa. Ka anyị gagharịa. Let's take a walk. Ị kwesịrị ige ntị.
Ị kwesịrị ige ntị. You need to listen. Rie akwụkwọ nri gị biko. Rie akwụkwọ nri gị biko. Eat your vegetables, please. Ị ga-echere oge gị. Ị ga-echere oge gị. You have to wait for your turn. Mmiri na-ezo. Mmiri na-ezo. It's raining. Ị maara ihe nke ukwuu. Ị maara ihe nke ukwuu. You are very smart. Ị bụ ezigbo enyi. Ị bụ ezigbo enyi. You are a good friend. Biko binyere anyị aka n'akwụkwọ. Subscribe to Igbo Lingua Academy and also share our videos to your loved ones. Subscribe.